tui na nke dịgasị iche iche. Aha mbụ Maazị Chukwunenye Ọbasi. Amamihe m ji ofu onye jụrụ m sị de olee ihe mere ị na-akpa aha gị ya dị ka ị na-afụ mọzụ. M sị o nwechara ndị nọ m n'akụkụ ndị kacha m ogologo mana mkpọ aha m a gị hụ ụjọ abịa dịka nwanne m na ga-anọ mee mmemme ụbọchị nke taa. Ọ ka m ogologo mana otu m kpọrọ aha m ugbu a ịhụ na ọ bịara enyi ọha nwanne nna alale nne cha Igbo kelee cha Igbo mmanụ Igbo mụọnụ Igbo patan Igbo rien Igbo rifọkwanụ. Dịrị anyị mma na orie otu a dịkwara anyị mma na afọ ise dịrị anyị mma na nkwọ ise dịkwara anyị mma na eke. otu a ka ọ dị. Otu a ka anyị si anabata ọnụ na mmemme akọnuche nke uhuruchi a. Dịka nwanne nwoke si kọwaa na akọnuche bụ ihe mmadụ ga-emecha bịa sịrọ na ekwensu nọ n'ime mana ekwensu a na-ekwe ekwensu si na ikwere gịnị ya esu nọ ihe ọwụ. So ya mere anyị agaghị ekwekwanụ ka o sukwen. Ihe ga-eme anyị nwawu ndị Igbo mmemme a na-eme ka anyị mara ime ezi ihe. Onwe ihe uru adịghị na imegide mmadụ ibe anyị ọ imegide onye Igbo ibe gị. Uru adịghịkwa na ihe ị ga-emeche akwa akwụwa ụda ma ndị. Ya mere anyị ji ọwụ nsọsọ onye nwụrụ anwụ ka gịnị ka na-agbazi olu. Anyị na-ejikwa ihe na-ewepụ onwe anyị ihe n'anya n'anya ka anyị na-ahụchi ụzọ ọfụma na-atụzi okwere onye nwaanyị aka. Anyị ga-eji obere ezumike anyị chiata anyị atọpere unu ihe nọ na ngịga n'ihi na a sị n'ọsọ ọsọ ka eji emeghere gịnị ọdachi. Agwakwala ebe ọbụla aha m ka ọkwa aha m Emmanuel Ifeanyichukwu Ekezie. Ọ dị mma Emmanuel Ifeanyichukwu Ekezie. Ọ dị mma Ekezie amakwana m ihe a na-ekezi ọ bụ osikapa ka ọ bụ ihe a mana ihe mmadụ kpọrọ nkịta ya ka ọ na-aza mana Emmanuel Ekezie elekwana ihe ekeziga. Aha m pụtara na Chineke keziri m ọfụma. Ekeziere haziere mechitere na ụbọchị ụka nnọọ kema m nnọọ. Ma ọ bụ na dị nnọọ ụmụ ihe ndị Igbo ebe a Jehova ma ihe o ji wee dizaịn ya otu a. Ọ dị mma ngwanụ ịsị ka anyị gaa zuru ike tupu anyị ayọrọ nkwa. Ọ dị mma ngwanụ anyị gaka ka anyị ga-ezuru ike anyị na-echigata azụ. Akọnuche ị nwere akọnuche zuru oke? Ọ bụrụ na ị nwere akọnuche ma ọ bụrụ ime ka akọnuche gị banyewe nke ukwuu, ị ga-anọnyere anyị na ụbọchị Mọnde nakwa ụbọchị Fraịde ọkụ elekere 8 kpọmkwem nke abalị ka anyị na-aga tapịa isiokwu anyị jiri bịa n'ụbọchị ahụ. Ị nwekwara ohere ịkpọ akara ekwentị anyị ị ga-ahụ n'ihu igwe onyonyo gị kwuo uche obi gị maka na uche onye adịghị njọ. Akọnuche zuru oke ọ bụkwa ịsọsọ onye nwụrụ anwụ ka a na-agbazi olu. Akọnuche ị nwere akọnuche zuru oke? Ọ bụrụ na ị nwere akọnuche ma ọ bụrụ ime ka akọnuche gị banyewe nke ukwuu, ị ga-anọnyere anyị na ụbọchị Mọnde nakwa ụbọchị Fraịde ọkụ elekere 8 kpọmkwem nke abalị ka anyị na-aga tapịa isiokwu anyị jiri bịa n'ụbọchị ahụ. Ị nwekwara ohere ịkpọ akara ekwentị anyị ị ga-ahụ n'ihu igwe onyonyo gị kwuo uche obi gị maka na uche onye adịghị njọ. Akọnuche zuru oke ọ bụkwa ịsọsọ onye nwụrụ anwụ ka a na-agbazi olu. Ọ dị mma anyị echigataghị azụ ịma nwanne m nwoke wụ ezigbo mmadụ. Ọ sịrị ka anyị ga-akwacha akpịrị maka na ọtụtụ ndị na-ekiri anyị na ndị nọcha n'ụlọ ọtụtụ n'ime ha kwadobeghị chịtacha akpụkpọ ụkwụ ha ga-eji wee yọrọ nwa nkwa ọhịa o ji sị na ọ dị mkpa ka anyị ga kwacha akpịrị ka ụmụnne anyị wee gbara akpụkpọ ụkwụ ha iji wee yọrọ nkwa otu o si bụrụ omenala na ya bụ akọnuche ọya omenala anyị agaghị ahapụ omenala mewe omenelu ngwa
ya nụ nkwa nwanne nna ị gbara akpụkwụ gị ndị Igbo mụrụ nze m ọzọ unu nwekwa akọ na uche ndị Igbo mụrụ nze m ọzọ unu nwekwa akọ na uche ndị Igbo mụrụ nze m ọzọ unu nwekwa akọ na uche mama papa unu nwekwa akọ na uche ụmụ okorobịa yi unu nwekwa akọ na uche ụmụ agbọghọbịa unu nwekwa akọ na uche ndị skuulu unu nwekwa akọ na uche ụmụntakịrị ihe unu nwekwa akọ na uche ndị na-agba egwu unu nwekwa akọ na uche ndị na-agba egbe unu nwekwa akọ na uche ndị Ukraine unu nwekwa akọ na uche unu nwekwa akọ na uche puti unu nwekwa akọ na uche puti unu nwekwa akọ na uche unu nwekwa akọ na uche ndị ọbụla unu nwekwa akọ na uche Boko Haram unu nwekwa akọ na uche unknown government unu nwekwa akọ na uche unknown government unu nwekwa akọ na uche ọmanongom unu nwekwa akọ na uche ọmengondom unu nwekwa akọ na uche nwa bụ broda m enwekwara akọ na uche nwa bụ ekezie enwekwara akọ na uche nwa bụ ka ekezie enwekwara akọ na uche Alibatiyo, enwekwara akọ na uche Alibatiyo, enwekwara akọ na uche Alibatiyo, enwekwara akọ na uche Maki, enwekwara akọ na uche Miki, enwekwara akọ na uche nwa bụ Chukwu na-enye enwekwara akọ na uche ebu m ihe ebu apa m ya apa ebukwe m ya ebu aba m ya apa ebukwe m ya ebu bu ya ebu ndị Igbo na-ekwenuwe onye kpọrọ bịa rie nri ọ kwụọla aka na abụ kwọcha ma ịgbakarịala ma ndị ukwu onye ọ nọ n'ọbara gị ahụ eziokwu egwu nọ n'ọbara gị otu isi ayọ gị aka gosiri m na ịma ịwụ nwa afọ ṅụjuru mmiri ara nne ya afọ. Anyị na-ekelekwe ndị nọ na ngalaba Facebook. Ọ bụrụ na ị nwere Facebook, ị nwere igwe ka ihe na-akpọ ya akara ekwentị gị ga lelee Mama Africa Igbo ahụ ihe ị ga-ataịpụ ya ebupụtere gị na Facebook, ya ebupụtere gị ebe anyị nọ mama gị gbago Africa Igbo ya ebupụtere gị ya ka ị na-esokwa anyị na-eme gịnị na-ayọrị isiokwu anyị ji bịa na ụbọchị nke taa. Nwanne na ebe anyị gagoro ga kwacha akpịrị yọrọkwa nkwa ọ ga-adị mma maka na oge anaghị eche mmadụ ka anyị gbapụ ọsọ maka na isiokwu anyị ji bịa na ụbọchị nke taa ọ ga-akpọ ọkụ. Ndị nọ n'ụlọ ga-etinye ọnụ, anyị nwanọkwa ebe a ga-etinyekwe ọnụ. Nwanne nna tọpụga ihe nọ na ngịga maka na anyị si oru Igbo mụrụ nze m ọzọ. Ihe anyị ji mere isiokwu na ụbọchị taa bụ ọrụ dịrị nne na nna n'ebe ụmụaka ha nọ. Ọrụ dịrị nne na nna n'ebe ụmụaka ha nọ. Ọrụ dịrị nne na nna n'ebe ụmụaka ha nọ. Ụmụaka anyị nọ maka na onye nwa ozi nwa ọha mgbe ihe ibu ya n'afọ ọnwa gị mgbe ihe ọ nọ n'ime afọ gị ọnwa gị abịa mụpụtazie ya pụtara ya ghọọ nwa ọha. Mana ebe o si na-agba m anya mmiri bụ enwere ndị agbanyeghị na onye ọbụla nwee nwa, mana enwere ndị Chukwu were ụmụaka ahụ mee gịnị tinye n'aka ha elekọtawa anya. Ọ ya nwa bụ isi ahụ kpawa okpu na mgbede a si kedu ihe bụ ọrụ dịrị nne na nna n'ebe ụmụaka na maka na ile anya na ha emega na ma na soshal midia ma na ebe niile ga-ịhụ na ụmụaka anyị na-agafezi ụzọ ugbu a na-eme omume na-ekwesịghị ha ka ha eme. Ọ ya ka anyị tinye ọnụ na ụbọchị nke taa. Nwanne na akwaghị eziokwu ịbịala ọkachakwa ụmụazị a na-ama ugbu a na kọmputa eji. Ụmụazị na-esi n'afọ wee gịnị wee mata ihe manya ihe okenye ihe na-eme n'ụwa. O kwesịrị ka ndị nne na nna wee gịnị wepụtara ha anya pụrụ iche. Ọ bụghịzi otu esi zụọ anyị nwa mgbe gboo. Aka ahụ gaghị eji esozi ụmụaka ugbu a n'ihi gịnị ha na-esi n'afọ gịnị buru amamihe pụta
otu a ka ọ dị. ya ịbịala anya ihe ọkachakwa izu a gara aga nwe ihe kwụrụnụ nnọọ kwụọ ụmụazị jere mba ofesi ihe gbasara ụlọ akwụkwọ ha ma ogbum ihe ndodo ma akụkọ ndị ahụ ọ dịghị m ịnụ na ntị ịbịa jụọ afọ ole ka ọ dị abịa gwago afọ ole ụmụazị nọ na nwe nke hụrụ ofu echi nwatakịrị na-enwebe nga ọha na-anwụ anwụrụ ike na-elegide ihe nke akpakwana ya gịnị na-aṅụ anwụrụ ike adọ ya nnọọ obere nwa adọ ya nnọọ na-adọ nwa na-erube afọ 15 nwa obere nwa ma Chineke arụ kacha arụ na mana elekwana onye bụ ụta dị na ọ sitere na nne na nna mụrụ ịma na-ekwu ya nwụhe eburu ozu onye ọzọ ya dịka ebu okwu mgbe anyị kwuru okwu ebe anyị sị na nwa bụ nwa ọha mana enwere ndị Chineke were nwa wee nye si ha elekọta na ọwụ mgbe ọ pụrụ ha n'aka ka ị ga-abịa sị na onye enwere ahụgo m onye hapụrụ m nwa m aga m ịzụ etikwere m nwa m ihe ịkọ ihe n'ụlọ akwụkwọ ha nne na nna ya jee baa onye nkụzi ọgụ etikwela nwa m m ga-azụ nwa m hapụrụ m nwa m o mere gịnị ọ gbajuole dọrọ ọ bụzi hapụrụ m nwa m ka nwa gị gazi ga mụta ajọ ihe ga tụsawara ya ndị ọzọ maka na ile anya na igwe onyonyo gị Igbo ị ga na-ahụcha ihe adịgasị iche iche pictures anyị wetachara ma ka anyị na-egosi ọha na eze ihe otu ihe si wee kwụrụ dịka nwa anụmanụ ebe ugbu a ịhụrụ na mkpamkpa kpara n'izu gara aga ịma ihe tọrọ m ọchị mmanya ọ sị ebunye iyi ya ga-aṅụ na nwa ahụ ọgwụkwa na o merụbeghị onwe ya emerụ na nwa o merụbeghị onwe ya emerụ ụta nwekwukwa dịkwa nne ya n'ihi na gịnị ị gaghị ama n'ihi ha kọkwa na ha lọtakwara njem ahụ achọ onye kwukwere ya kpa akwa nke ịhụgo ugbu a ọgwakwa nne na nna nke ịhụgo ugbu a ọ bụrụgodịkwa na nwa nke ọzọ ahụ nke na ọ dị obere mana nke a ị ga-ahụ ọkwa ya nwa mana ị ga-ahụ enwe ebe ka e wetara ọ dịka ya na nwanne ya nwaanyị na ebe a gị hụ nwanne nke tọrọ ya anụ ojiji ọ na-eji gị hụ ụdị ojiji ọ na-eji gị mara na nsogbu nọ na isi ụkpara gị mara na nsogbu ịkwụ ụgwọ akwụkwọ ọ ya na obiele ịkwụ ụgwọ akwụkwọ bụ ịkwụ ụgwọ akwụkwọ ị naghị elele ụmụaka gị mana ụdị akwa ha na-eyi apụ ị naghị elele ụdị akwa ha eji apụ ị naghị elele ụdị ojiji ha na-eji n'ahụ ha ọ bụrụ ya na ime ọna nwa ọ ya na ịzụọla nwa ịma na uwe ugbo anyị na-ewe na akwụkwọ wụ ihe niile nwatakịrị nyere ya kpawa ya certificate na ka emechara ya niile ị ga-eme ya n'ụwa mana dịka esi kọwa isi n'ịnyakwa na ịkwụ ụgwọ akwụkwọ ahụ ọkwụkwọ ya wụrụkwa akwụkwọ kachasị ụgwọ ụlọ akwụkwọ kachasị ọnụ na ọwụghị ahụ na ịzụọla nwa ịma mụnwa na onwe m bịa hụ mgbe m hụrụ nwa nne anyị ukwu a ihe anyị jikwe na-akpọ ndị ka aha ugbu a ọ dị ka ọha nwa bụ ka anyị wee na ọha nwa bụ case study like scapegoats a ga-ewe ha maka na o nwekwere ndị na-eme ihe dịgasị iche iche achọpụtabeghị mana ọ maka nke anụ mere n'ụlọ akwụkwọ nke anụ mere amamighọtara otu ihe a mere ugbu a o butere ụlọ akwụkwọ ahụ ọjọọ butere ha ọdachi maka na anụrụ na emechiri emechi ọhịa na-asị gị na ofu aka rụta mmanụ ya mee gịnị ya ezuo ọha ihe nọ na ịmụ ihe nọ n'ụmụ ihe ndị a bụ nke izizi o nwere ụfọdụ nne mụrụ nwa na-eso ha sị na ha mere gịnị onwe ha nna o nwere ike nke nwaanyị bụ ihe ndị a na-akpọ baby mama baby mama sọsọ ya wụ onye sụga ụmụaka o nwere ike di ya anọha makwara onye nyere ya nwa ahụ ya dị anọghazi ya nwazi anaghị azụzi ya bụ nwa ile nke ugbu a na ị ga-ahụ na nna na-etigbu nwa ya sị ụdị isi ahụ ọ na-akpa ugbu a ụdị isi ahụ ọ na-edewe na ọ bụ otu a ka ezinụlọ ha na-esi edewe isi na mbụ akwa hụrụ ya nna ka nwee
ikikere n'ebe nwa ya nọ mana ọ bụ na nke nwaanyị ya sị hapụ ya iji igburu m nwa m ahụla m ebe ihe a mere nwa agbọghọbịa jee ke isi nnọọ kechi isi lọta na ama ya na-eti aha big girl mpịa na-ele chiejie mpịa ji Sizọs nọ site n'ukwu chehu akwa akwụọ mmịa dịkwara nwatakịrị na-aba na mpịa o ji gịnị eje kpụwa nwaanyị isi nka abịa begide mpịa tụpụ ọndọrọ nwatakịrị lecha were kwe klipa wee kpụọ ịma isi ajụọ ya ihe m ji na-agwa gị ha nwa ọ bụ nne na nna zụrụ dị iche na nwa ọ bụ sọsọ nne zụrụ ahụ ihe m chọpụtara gị hụ nwa ọ bụ sọsọ nke nwaanyị onye zụga ya nke nwoke anọ ha ma ọ bụ ọwụ ihe ụmụaka na-asị bebi mama ya ga ya atụtụ ime ya mụọ ya sị eji m ego ọkwa na ahụ ihe ụmụaka na-eme na ọkwa n'ụlọ akwụkwọ kwe hụrụ obere nwa anyị hụrụ ebe ugbu a orubeghị afọ asaa nwa ga-awụ ebe afọ 5 ma afọ 6 nwa erubeghị afọ 7 ga-ehụ ụdị ndụ ọ na ihe ụdị egwu a na-akụziri ya na ebe a bụ nsogbu anyị nọ n'ime ya ugbu a ọ dị mma ihe merenụ bụ ndị Igbo unu ahụgo otu o si ada unu ahụgokwanụ akara ekwentị nọ mana tupu anyị eme nke ahụ anyị ga-aga ka anyị kwacha akpịrị anyị chighata azụ anyị eme gịnị agbapịa ọsọ nwanne anyị nwoke na-akpọ mana nwoke ọma cheta obere anyị chighata azụ gaa ịkpọchigha anyị azụ anyị na-abịa. What is really wrong with this our upcoming generation? What did they do this our generation when it comes to upcoming so? We never through with the 10-year-old girl where her video go viral. Another one don't happen. This time now 3 boys and 2 girls caught in an hotel. May I will not talk too much. Me wanna watch the video first by myself. Watch the video. How old are you? 15 years. And you want to take a room in this hotel? No, it's not actually for me. If the room is not... But you said you wanted to take a room just now. Come. Girl, the girls. Come, you people are covering. Come now. Come. People are not... Come here. Security. Hey. Just imagine, Just imagine, Oh yeah, tell me now. Show you don't watch the video. Tell me waiting those children have been at teenagers. One go lodge for hotel for. Tell me. Say they want go do choir rehearsal. Or a teenagers camp. Or teenagers what camp. Now they go. I don't just know what is wrong with this our upcoming generation. I saw one video. A man of God said something. He was talking about the phone. He was saying, or from what he talked, he be like say phone they contribute to this problem of these upcoming teenagers or children. Oh yeah, watch what this pastor, this man of God has to say. Or watch and listen to what he's saying. And let me know whether there is sense or no sense. Just watch out. Don't buy phone for any child who has not gone to university. It will sound very awkward. I know you are too civilized, but don't do it. David, I refused to buy him a phone till he got into high school. I told him you will never use a phone until you enter university. He told me, thank you, now I know the meaning. Don't buy phone. It's not civilization. Phone and tablets, many things pop up. They can use your own. Let them use your own phone. It's your phone. Buy landline, put in your parlor. So every child you're free, use it. Let them use it. They will not agree. Stand your ground. Say, all my mates is not your mates. That's what I want. You are now buying Apple phone for a 12-year-old child. He say you are civilized. Thank you. Thank you. Akọnuche. Ị nwere akọnuche zuru oke? Ọ bụrụ na ị nwere akọnuche
ma ọ bụ ime ka akọnuche gị banyewe nke ukwuu, ị ga-anọnyere anyị na ụbọchị Mọnde nakwa ụbọchị Fraịde ọkụ elekere 8 kpọmkwem nke abalị ka anyị na-aga tapịa isiokwu anyị jiri bịa n'ụbọchị ahụ. Ị nwekwara ohere ịkpọ akara ekwentị anyị ị ga-ahụ n'ihu igwe onyonyo gị kwuo uche obi gị, maka na uche onye adịghị njọ. Akọnuche zuru oke, ọ bụkwa ịsọsọ onye nwụrụ anwụ ka a na-agbazi olu. Ọ dị mma, ndị Igbo ụmụrụ nze m ọzọ unu ahụgo otu o si ada. Anyị ka nọkwa na akọnuche zuru oke, akọnuche zuru oke, maka ihe niile anyị na-egosi unu, ihe niile anyị na-ekwu ebe a, ihe anyị asị anyị shigakwashalarị mma. Unu anụgo otu ụmụaka anyị shizi emebi isi ugbu a. Gị lee anya na ihe onyonyo nke ikiriri nwa na-erubeghị ma ajụ m na-ajụ bụ kedu ebe o nwetadịrị ego o jiri agaga ịga na họtel gaga mee. O nwere nwanne anyị nọ na ekwentị, onye nọ na ekwentị olugu dịka olu mma. Adị mma nwoke ọma, ị ga-agwakwa ndị Igbo aha gị ọzọ maka na olu gị bụ olu mma oge. Ọ dị mma, Chinedu, Ogun steeti. Ngwa ị nụrụ isiokwu anyị kpụ n'ọnụ wee bịa n'ụbọchị nke taa. Ọrụ dịrị nne na nna n'ebe ụmụaka ha nọ, maka ụmụaka ugbu a ha na-apụzi apụ, ha na-ekofuzi ekofu. Ew! Oh. Oh. Valen. Oh. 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 Ọ dị mma. Ọ dị mma.
ọ dị mma nwoke ọma mana ikwetara dịka nwa afọ ṅụjuru mmiri ara nne gị afọ na ekwentị nne na nna na-enye ụmụaka ha na-erughị eru na o so na-eme ya bụ ihe ọ dị mma Chinedu nke gị agaghị efu nke anyị agaghị efu ọ dị mma otu anyị si wee tinye ọnụ na ya bụ ihe a sị na nwa amụọla nwa ọ bụrụla nwa ọha anyị ga-ejisi ike wee lenyere ụmụ anyị anya ọ dị mma daalụ rinne nwanne m daalụ Chinedu a bụ onye ọ na-etinyekarị ọnụ n'okwu kwamgbe ihe na-eme na-amasị ya onye ọzọ nọ n'ekwentị onye nọ n'ekwentị Chief olu dịkwa ka olu chief olee ebe chief nke a si akpọ ọ dị mma chief ọ dị mma ngwanụ tinye ọnụ n'okwu a tinye ọnụ ịhụgo ihe anyị gosichara unu na ụmụaka na-emezi ugbu a ọ dị ịma nwere akwa nwanne nna ịma nwere akwa o nwere akwa a na-akpọ spageti onye akụcha ọ dị mma nwanne m daalụ na itinye ọnụ ọwụ izizi na-akpọ anyị na mmemme a ngwa ka anyị yọrọ gị chaka nwanne ka ọ n'aka isorogo na ezinụlọ Akọnuche na mgbede a daalụ rinne ngwa udo dị nwanne nna ndị ka na-akpọnụ dị ahụ mana ịma na anyị na-atụ anya odogwu
na mmemme a anyị na-atụ anya onye Igbo ṅụjuru mmiri ara nne ya afọ bụ nwa afọ Igbo ọkara ka anyị hụkwa dimkpa ahụ ogologo imi ya. Anyị ga-aga ka anyị nabata ya maka na mgbe ọ na-abịa ọ kpọrọ m n'ekwentị na ụgbọelu ha na ọ bịara bịa gbafere ebe ọ chọburu ịda mana ugbu a ọ bịara bịa gbachiatakwa azụ wee mee ihe ịghọtago o rutego ọ dị mma. Anyị ga-aga ka anyị gaga mee gịnị ka anyị nabata onye ọbịa kara aka anyị nwere n'ụbọchị nketa ka o tinye ọnụ n'okwu. Anyị na-echigata azụ. Akọnuche ị nwere akọnuche zuru oke? ọ bụrụ na ị nwere akọnuche ma ọ bụrụ ime ka akọnuche gị banyewe nke ukwuu, ị ga-anọnyere anyị na ụbọchị Mọnde nakwa ụbọchị Fraịde ọkụ elekere 8 kpọmkwem nke abalị ka anyị na-aga tapịa isiokwu anyị jiri bịa n'ụbọchị ahụ. Ị nwekwara ohere ịkpọ akara ekwentị anyị ị ga-ahụ n'ihu igwe onyonyo gị kwuo uche obi gị maka na uche onye adịghị njọ. Akọnuche zuru oke ọ bụkwa ịsọsọ onye nwụrụ anwụ ka a na-agbazi olu. Akọnuche ị nwere akọnuche zuru oke? ọ bụrụ na ị nwere akọnuche ma ọ bụrụ ime ka akọnuche gị banyewe nke ukwuu, ị ga-anọnyere anyị na ụbọchị Mọnde nakwa ụbọchị Fraịde ọkụ elekere 8 kpọmkwem nke abalị ka anyị na-aga tapịa isiokwu anyị jiri bịa n'ụbọchị ahụ. Ị nwekwara ohere ịkpọ akara ekwentị anyị ị ga-ahụ n'ihu igwe onyonyo gị kwuo uche obi gị maka na uche onye adịghị njọ. Akọnuche zuru oke ọ bụkwa ịsọsọ onye nwụrụ anwụ ka a na-agbazi olu. Akọnuche ị nwere akọnuche zuru oke? ọ bụrụ na ị nwere akọnuche ma ọ bụrụ ime ka akọnuche gị banyewe nke ukwuu, ị ga-anọnyere anyị na ụbọchị Mọnde nakwa ụbọchị Fraịde ọkụ elekere 8 kpọmkwem nke abalị ka anyị na-aga tapịa isiokwu anyị jiri bịa n'ụbọchị ahụ. Ị nwekwara ohere ịkpọ akara ekwentị anyị ị ga-ahụ n'ihu igwe onyonyo gị kwuo uche obi gị maka na uche onye adịghị njọ. Akọnuche zuru oke ọ bụkwa ịsọsọ onye nwụrụ anwụ ka a na-agbazi olu. Ọ dị mma. Ọ bụkwa sọsọ onye nwụrụ anwụ ka na-agbazi olu, onye dị ndụ anagbazikwa ya olu dịka isi wee nụ n'ebe ahụ. Ọ bụ na ugbu a ka ị na-agbanye igwe onyonyo gị, o nwebekwa ihe ụra mere anya. Anyị ka nọkwa na akọnuche zuru oke dịka mgbe anyị gara obere ezumike anyị gwara na odogwu ihe m na-akpọ ana m akpọ ya odogwu maka na ịhụ dimkpa ahụ ogologo imi ya. Ndị na-akpọ n'ekwentị unu chere ka anyị nabata onye ukwu. Agwa anyị gwara na onye ukwu batara na ọgba anyị na uhuruchi taa. Anyị nabata ya ka anyị na-mekwe gịnị wee tinye ọnụ n'okwu maka na ihe anyị na-ekwu ihe gbasara ezinụlọ. Onye nze ama m gị dịka nze mana werezi ọnụ gị wee gwa ndị Igbo ole nze ka ịbụ? Ịbụ nze a na-eze eze ka ịbụ nze? Afọ m bụ Nze Boniface Uchenna Ume. Ya na-akpọ m bụ Ichie Nwataliawụ. Ma ọ bụ nke nchiri na-abụ nke nchiri echi a na-akpọ Akajiugo. Akajiugo. Akwa m gwara unu ndị Igbo agwa m na onye nọ n'ọgbọ bụ onye kara aka. Nnukwu mmọnwụ pụtara n'ọgbọ. Nnukwu mmọnwụ. Ọ bụ Akajiugo bụrụ Nwataliawụ. Ụmụaka unu eriwela awọ ugbu a, ọ ya ka o ji bịa. Ọ dị mma. Ama m ka anyị magoro onye nọ n'ekwentị. Gwa ya aha gị na ebe isi akpọ. Anyị ọ dị mma. Kedu aha gị na ebe isi akpọ? Please, I'm not Igbo, but I just like this your program. Oh,
Oh, my brother. Where are you calling from? I'm calling you from Kogi State. From Kogi? Tell us your name, sir. My name is Adams. Ali. Adams. It's okay. What we are discussing is parental. Yes, because yes, I'm understanding that I don't hear, but I like that your program very well. Oh, my brother. So God bless you. Help us continue with that so that what is happening in this country now is make all of us even fair because we don't even understand what is going on again. Oh, my brother. Yeah? Oh, my brother. God bless you. Yes, God bless you. Yes, thank you so much. Yes, And we have a resource person who will also do justice to today's topic. Nwanne nna dịka anyị si na-ekwu ihugo ndị kpọrọ ọnụ ma ndị Igbo ma ndị na-abụghị ndị Igbo si na mmemme unu na-eme na ọ dị mma. Kedu ihe bụ nne na nna? Kedu ihe ya na-asị ọrụ dịrị nne na nna? Kedu ndị bụ nne na nna? Ndị Igbo ekene m unu. Nne na nna bụ nwoke na nwaanyị nekọtara anya wee n'otu onwe ha ọnụ wee sị na ha ga-abụ ofu anụ arụ. Ha wee kpọpụta ụmụaka n'ụwa. Ụmụaka nọrọ onwe ha ebe anya amarọ. Ha ji aka ha kpọpụta ụmụaka odobe ha n'elu ụwa. Ha wee bụrụ ihe a na-akpọ ụmụ ha. Ya ndị Igbo na-akpọ ha ụmụaka. Ya bụ ụmụ eji n'aka enyere anyị nwa bụ ndị okenye ka anyị zụọ. Ha ka a na-akpọ ụmụaka. Anyị ndị okenye ma ọ bụ di na nwunye ndị a nyere ụmụaka kwesịrị ịzụ ụmụaka zụlite ya n'egwu nke Chukwu. Dịka mmemme a na-aga o nwere ndị kpọrọ ekwu olukwala asị na ihe okwu a kpọrọ na o si n'aka nne na nna ma jụọ biko ele ebe mmiri si baa na ụgbọ? Ebe mmiri si ebe n'ụgbọ ọbụla o si n'aka nne na nna. Nwatakịrị bịara owe nwere ife ọma ọ bụ ife ịkụziere ya ka ọma. Ịkụziere ya ka esi agba abante ọwawa abante na-aga n'ụzọ. Ịkụziere ya ka esi ebi ndụ ezinụlọ. Obie ndụ ezinụlọ. Onye dị mkpi? Maazị Chidozie gwa ndị Igbo ebe isi akpọ. Ọ dị mma, ngwa anyị nwere onye ọbịa kara aka nọ n'etiti anyị ịnụgokwa isiokwu anyị ji n'ụbọchị nke taa. Nwa nke oge tinye ọnụ na okwu a. Ọ dị mma, ị ga-akpọchi azụ maka na okwu ị ga-ekwukwe ga-abara anyị uru. Ị ga-akpọchi azụ. Ichie ikpo okwu n'ọnụ tupu onye kpọrọ na-akpọ. Ọ jụrụ gị bụ ebe mmiri si ba n'opi ụgbọ. Ebe mmiri si ba n'opi ụgbọgụrụ bụ na ndị okenye ma ọ bụ di na nwunye ahapụgo ihe ha kwesịrị ime na-achụzi sọsọ ego. Ọ dịka ebe a sị na mmadụ hapụrụ ịchụ nta chụbazie mmadụ edunyere ịchụ nta ọ hapụ ịchụ nta chụbazie ọkpa mmadụ. Ya bụ na anyị hapụrụ ndị okenye ya bụ di na nwunye hapụrụ ihe ha kwesịrị ime ọrụ ekwesịrị ịrụ n'aka ebe ụmụaka anyị nọ maka na ọhịa ịkụzi nwatakịrị ka ọ maara mana anyị hapụzi ihe niile werezie nye n'aka ndị a na-agbọ meedi ya bụ ndị na-elekwata ụmụaka anya meedi ndị e nyere nwatakịrị ka ọ mara ihe ha na-eme ọ makwuru ọtụtụ ihe na-eme n'ezinụlọ bụ si n'aka anyị ọ bụ nne na nna ya nwatakịrị ọbụla nọ narị n'iyi si n'aka nne na nna ya. O nwekwara ihe na-agbamgharị ị ga-alekwa ụfọdụ otu obodo na mana emere ụwa na ụwa wụzi ego onwe ihe na-ama chenyere anya ịflọshi akwụkwọ mmiri ahụ ego. Ị ga-asịzi ka nne na nna hapụzi ego ahụ ebe ọ na ha na-eji chike kwụnwụrụ nwatakịrị nwa ahụ na ụmụaka ga-aga skuulu ka were aga ụlọ akwụkwọ na elekere 8 nke ụtụtụ a na-alọta ebe nke 5 nke mgbede ma at least nwatakịrị anọla n'aka ndị nkụzi site n'ụtụtụ ruo na mgbede mgbe nne ha lọtakwa n'ọrụ ha akpọlata n'ụlọ mgbe elekwana ebe ụta chidiri nne na nna dị otu ebe ha na-agba mbọ nwekwa na ha nyere ụmụaka ahụ ezigbo ọzụzụ n'ihi na uwe gboo nwatakịrị na-aga akwụkwọ ọ nwere otu ọ dị. Ebe ụta si edoro nne na nna
bụ na ị ga-enekwawa ụmụaka gị anya ịkpọrọgodo nwatakịrị kpọnye onye nkụzi nọ n'ilo o mechakwa ọ natakwa na be gị ọ nata na be gị o nwere ọrụ ị kwesịrị ịrụ dịka nne na nna bụ ịkụziri o nwere ihe ndị nkụzi ga-akụzi nwee nke nne na nna ga-akụzi nne na nna ga-akụzi ụzọ esi ebi ndụ nne na nna ga-akụzi omenala otu esi eme ihe gbasara omenala otu esi aga ije kwesị ka aga mana ndị nkụzi ga-akụzi ga-esi agba esu edi na ihe ndị ọzọ mana nne na nna ga-akụziri gị ọfụma ya bụ na ọ bụrụ na ihe mebibe o si n'aka nne na nna ọ bụrụ n'aka ndị nkụzi ọ dị mma unu lee anya na ihe onyonyo unu ga-ahụ ebe obere nwa gara ọ gara irente hotel ọ gara ịkwụ ụgwọ rum nwa na-erubeghị afọ 14 nwa erubeghị afọ 14 ọ kpọrọ ụmụ agbọghọ ụmụaka ụmụ obere ị ga-ahụ a ga-egosi ịgaga rent ya rum obere na hotel kpọrọ ụmụaka gaa na hotel to rent o nwere kedu ebe ha si wee na-enweta ego ha na-eji maka na ụfọdụ nne na nna bụ ndị na-enye ha ego ahụ maka na ego dị ụfọdụ nne na nna na-emepere nwa ha akaụntụ maka na ego dị ha esizi ebe ahụ na-aga eme mpụ dịgasị iche iche ọ bụ kedu ihe ị nwere ike ikwu na nke ahụ mana nwa ahụ ị na-ha emere ya ga na-asị na nna m ahụ ha m n'anya ndị Igbo na-atụ n'ilu sị na n'isi ahụ ka esi amụ ụtọ nsị nwatakịrị nna ya zụrụ ọfụma nne na nna ya zụrụ ọfụma ọ ga-afịa ya arụ ime ụdị ihe ahụ ị na-ekwu mana nwatakịrị nne ya chọrọ ego pụọ nna ya chụrụ ego pụọ o nwere onye n'ozi na-akụziri ya ihe ọ ga-eme ị na-ekwu na ojecha unu akwụkwọ ọ na-nwe ndị echa unu akwa anata ha nọzi onwe ya ha na-eme ha na-anọzie na TV ụtụtụ ehihie abalị nneti a na-ene ụmụ ihe dị iche iche nwatakịrị ahụ mụtara ya ahụ bụ mmadụ kwesịrị isi ya na ihe ị na-eme adịrọ mma ana onye kwesịrị isi ya ihe anyị na-eme adịrọ mma bụ nne na nna ya nwatakịrị gafebe nne na nna kwesịrị ịma na nwa agafebe ego maka na ọgụ mụrụ ya ọ bụrụ ndị nkụzi mụrụ ha ọgụ mụrụ ya ya nwatakịrị efu na ndị a na-anụ ọgụ ya na-efu ihe efere na-eme ebe ọrụ dị ọrụ nne na nna maka na onwe nne na nna anaghị ejeru ụlọ akwụkwọ ka ha mara ebe nwa ha na-agụ akwụkwọ onwe nne na nna achọkwa ihe ma ihe ụmụaka ha na-eyi n'arụ ihe ọma bụ o jee gote ọwụsa ụtụtụ ọ na-akụ elekere 6 nke ụtụ ọ mapụgo mbata elekere ite naanị nke mgbede kedu ka o si esi masị ihe ụmụaka ha na-eme ma ọ bụrụ na gịnị ọ na-eme ụdị omume a so etu ọ na-esi chọọ ya onye ụta dị ọrụ bụ nne na nna ọ dị mma o nwere ihe anyị na-ekwute bụ na mbụ ịma akwụkwọ anyị na-ekwu ihe gbasara nne na nna mana onye nze ikwetara na e nwere ụmụaka na-azụlite ọ bụ sọsọ nne na-azụlite maka na enwere ka a na-akpọ baby mama ile anya na ihe onyonyo a ugbu a ịhụ ihe ugbu a onye nwa nọ na elu ya bụ ndị a na-akụziri ihe na-akpọ ha kụziri nụ makwa ịma aga nụ skuul ndị lesin o nwere ike mama nke anọ ma papa ya kpọrọ ya ka o mere ya lesin ka ọ kụziwere ya kọmputa ma ka ọ kụzi ịhụ n'ebe ọtụ nwata ga-anọ n'ọdụ ịhụ n'ebe nwata nọ ọdụ mana ọ bụ na nne ya ma na nwoke ahụ akpọtara na-eme nwa otu a o nwere ike nwayọọ nwayọọ ugbu a ya banye na mana ọ bụrụ na nne na nna ya kụziri ọfụma ọ bata ọgwa nne ya nekwa ihe onye dị otu a na-eme m afụgo nwatakịrị jechara bata ọkpọ nne na nna ya sị ma ọmị gbabụrụ nke ndị oyibo na-agbọ ị mana onye nkụzi anyị na-emetụ m aka ebe a ometụ m aka ebe a ihe o ji mewe na nwatakịrị ha zụrụ n'egwu nke Chukwu nwatakịrị ọ na-azụ n'egwu nke Chukwu na-egosi ihe afụrịrị ya manụ azụrụ n'egwu nke Chukwu ọ bụ eziokwu mana ị ga-echetakwa na tupu gaa mee ụmụaka gị enyi gị enwe ihe na-akpọ ime ụmụaka enyi ahụgo m ezinụlọ bụ tigbuo zọgbuo onye bịa ha na-ekwu ụmụ ga abụ na-atụzi gị ụjọ ọ bụ nwa ị na-anabata ọfụma bụ onye ga-eme gịnị gaba emepe ọnụ sị nne m lekwe ihe a na-eme m lekwe ha ma m ghọtara ya bụ mmadụ ọ dị mma maazị Ọbasi ana m afụ ebe gị na ndị be gị si anọ mfu ka ụmụaka si anọ gị nso o gosiri na ihe ọbụla chọrọ ime nwatakịrị ahụ ọ ga-abịa kpọọ nna m na-ekwu ihe chọrọ ime maka na ha nọgụ nso
mana ụmụaka gbasasịa onye asị ebe a onye esi ebe a onwe nata aka ka ezinụlọ adị n'udo ụmụaka ga na-ebute nne na nna ahụ gịnị ya na-akpọ ajọ aha maka na ihe unu chọbara bụ ego amaka mana ezinụlọ bụ izizi maka ego ezinụlọ gacha onye chọrọ ịma onye ibu bụ na nwa gị ka onye esi m onye ibu onye chọrọ ịma gị otu isi eme onye ibu ya wụ nwa gị ka ọ ga-esi ama ịma ajụ ke m jụburu nwanne nna ihe m jikwa na-ekwu ihe a bụ nze ị nwere ike ịkọwatụ ihe dị iche na nwa nne na nna zụrụ na nwa ọ bụ sọsọ nne zụrụ ọ bụ sọsọ nna enwere nke a na-akpọ baby mama gịnịkwa ka m ji single mother gịnịkwa ka m ji di eme ebe Chukwu nyegoro m ụmụ atọ na ụmụ anọ ka m zụwa ha ọ bụ otu esi zụọ ụmụaka nne tinye aka nna etinye aka zụọ ụmụaka ọ bụ otu a ha onwe ihe dị iche na ha bụ o nwere ihe dị iche ndị Igbo ọ dị mma ka anyị zaa nna anyị kwa onye nọ n'ekwentị ọ dị mma ọ dị ka wọknet pụrụ apụ wọknet ngwa na nkeji ole ma ole tinye ọnụ n'ahịa anyị na-ekwu nwatakịrị chọrọ nwaanyị zụrụ ndị be anyị na-asị na nwata nwaanyị zụrụ na-ata ata ọ na-ata nkịta nwaanyị zụrụ na-ata akwa nkịta nwaanyị zụrụ na-ata aka imi na ihe a nwata ọbụla ụmụ nwaanyị ọgba ọkụ zụrụ nsogbu na-adị n'ebe mmadụ ara ha na-adị otu ya dị maka ezinụlọ ya nwunye nzukọ afọ ụzọ nwa maka na nwa ga-aka atụ nna efu aka atụrụ karịa nne maka ndị na-eme nwa m anwụ na nwa m anwụ na nwa m ahụ mechaa nwụọ ụgbọala bụla ha na-achị na nwaanyị ọbụla nwa azụ ọdụdụ na-abụ ihe Chukwu na-abụ mmadụ ọ dị mma nwoke ọma biko tupu gị emechie ọnụ ị ga-agwa anyị ihe bụ solution biko olee ihe nyegodo ndụmọdụ ka anyị mara ma ndị mmadụ a ga-ebido tinye uchu na ha na-ekwu ndụmọdụ na-ebu ụdasị na ụmụ onye di ya nwụnarị wee ọbụ sọsọ ya na-azụzụ nwa ya na-etu anya na mgbe ọbụla ọta na ọjọọ ese kere ebe unu jere ụmụazị ya wụta jụọ ebe na-achị akpa ha maka na enwe ihe ọ bụ ndị oyi ụmụ nwoke na-egoro ụmụazị ezo ya nwoke nwaanyị ama mfe ama mma ebe ọ na-achụ ego na-adọbuso onwe ka o nwegezi ụmụazị onye ọgwụgwọ wepụta m jụọ ha ajụjụ maka Chukwu jụọ ha ajụ maka ndụ ha kedu onye mere kere enwe nwaanyị mma nwaanyị breki vechin na ọma nwaanyị breki vechin ọma bikos ọ na-asa achụ mgbe asa achụ na president o wee chụọ aja kedu onye breki vechin nsogbu ụdịda ọ bụrụ na ọ ha na ya nwaanyị nwadị otu anya na wee mara na ụmụazị bụ ficha ogbo nwere ọ dị mma nwanne daalụ rinne na ịnọnyere anyị ị ga na-anọnyere anyị ụbọchị Mọnde na ụbọchị Fraịde elekere asatọ kpọmkwem na Akọnuche ịbụrụgo otu onye n'ime ezinụlọ Akọnuche daalụ ichie ịnụgo ihe o kwuru oge na-emezi kwarapụ na nkenke oge ị ga-enye ndụmọdụ dịka okenye ka a mara ebe a ga-esi wee mee gịnị gbachiwe ịma dịka o si kwuo ọkụkọ nwaanyị zụrụ na-ata akwa mana anyị mana ndị nna anyị ochie ndị mama anyị a mgbe ochie o nwere ndị di ha nwụrụ anwụ mana ha zụchara ụmụ ha bụrụ ha ọfụma ọ dị ka anyị nwere ike ịmụta ofu ihe na onye biko onye nọ n'ekwentị Chidozie ị nwere nkenke oge itinye ọnụ n'okwu a oge ole ma ole nnọọ
ihe izizi m nwere ikwu na akọnuche zuru oke bụ na mmadụ niile kwuru okwu kwutechara ya ọfụma mana o nwere ebe anyị nwa bụ ndị nne na nna keri mkperi nke ukwuu. Ọ dị mma, kwuo ya ka anyị nụ. N'izuzi ụmụazị anyị ọfụma, nke izizi mbụ bụ na anyị ga-eji nwayọọ wepụgodu anya ukwu na-ekwuru wee wetu obi mezuo ụmụ anyị. Ihe niile na-aghọ ala n'okporo ụzọ dịka abụ ụmụ okorobịa maka na a na-apị yahoo. Onwe onye na-ekwu agbazi nwa ya wetu obi jee kpọọ odibo apụ na akarịa n'okporo ụzọ ihe abụ ihe na-eme na ndị nne na nna na-eri mperi ka anyị wetuo nwaanyị anya ana. Ọ dị mma, ọ dị mma. Nwaanyị anya ruru ihe a na chaa kamacha. Ọ dị mma nna m ukwu. Otu ụbọchị anyị ga-akpọ gị ka ị bịa ebe a ka ụwa mara onye ịbụ. Chief Adịgbara. Ọ dị mma, daalụ nne. Olu ya dị ka olu mma mana udo dị. Ngwa biko n'aka eke. Biko Chief Adịgbara ekene m gị. Ọ dị mma. Dịka ihe gwa m. Oge agwụgo. Biko ndị Igbo anyị enweghịzi oge ugbu a. Onye bịara na nwekwara ike ụbọchị ọzọ ya chọkwa ka ọ bịa nọnyekwara anyị. Chinedu Ogun steeti na-akpọ mana oge anọghazi. Aha m bụ Maazị Chukwunenye Ọbasi. Nwanne nna Igbo ndewo. Aha wụ Ifeanyịchukwu Emmanuel Ekezie. Onye ọbịa anyị Nze Nwatariawo Ọjụanụ. Ọ dị mma ngwanụ mbọsị ọzọ anyị achọ na Owere nchi mana nchi alatago ọbịa. Ọ dị mma. Ngwa ka anyị na-ekelekwe ndị pịara aka n'igwe dịka nwanne anyị nwoke Abat ọwụ onye ya nọrọ na ebe ahụ obi ya na-eshi anyị ike. Ọ ga-adịrị na ma Yomi Mike na ndị ọzọ anyị na-asị nku na-efule nke anyị efule. Ụbọchị nta ka anyị na unu gaa na Owere Mgbada. Daalụ n'ori nne. Mama Africa Igbo, anyị zuru ka eme.